Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị na-asị ka ọmaka meere anyị n'ụbọchị taa. Anyị na-asị egbe belu ugo belu, nke sị ibe ya ebele ka nku kwaa ya. Ka anyị chetara onwe anyị n'ilu na okwu n'ụbọchị taa na ọ mmiri na-enyere ncha aka iji wee gbọọ ụfụfụ, maka na nwata risie nri tiwe ọkụ, agụụ gụba ya, ọ chọba ọkụ. Igbo na-ekwu okwu na-asị na nwa nkịta na-anyụrụ anyụrụ amaghị na ike na-afụ ụfụ. Ụmụ Igbo na-ekwukwasị na-asị na onye tisie akị tụfuo mkpume, ya ma anụ ụganị ka ọ na-echere aka mgba, maka na atụfuo azịza n'abalị, ụtụtụ achọba ya. Ụmụ Igbo sị na ngana kpuchie ute na agụụ bịa, ogbu epịa. Ụmụ Igbo, ana m asị ka ọmaka meela anyị. Ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya bụ ntu. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, sonye na anyị n'ime ka asụsụ Igbo gbasaa site n'ịtụsa ozi a. Ka emesịa.